Thank you. Because ana m ekele onye ụmụ nwoke ụmụaka na Ogho ya n'abalị a. Ihe a bụ ihe anyị na-emere onwe anyị, ihe a bụ omenala. Nga hụ omenala biko ihe a bụ the beginning of this convention, the cultural night. We want to show what that culture is all about. And in the process, we want to be very organized. And onoma you know Nesaga, I'm on ado, but we are here for a purpose. Because because let us enjoy the moment. And online here, as we hear Musa Kanaba, na Bukana na right? So you have your work Aurelo. It will be a show here on Motoman Alive. And this very big weekend. And on the line here, by the time it's all said and done, we're probably going to have a record number of Aka sons and daughters here. So let us seize that opportunity, okay, and enjoy this moment for whatever it's worth. Because I weapon I ring and the other actually can go zero. Yes, yeah. You can be a mere question now, Okrosha. Or you know, like a handshake advice with the planning change here. Okay? So, just about. Yeah, because I'm going to take over. That microphone. Because, excuse me. As I get more, let us do it now so that everything here. I'm the microphone on your portrait our national president. I'm going to resume one trip. What do you mean? I can't move. I can't move. Hey, one. I don't think what. I thought I could go here. I know. I never Lord. Why would they try for guys? Money and guy, you because I get a son. National I get out on I can tell when I get on. I can have because number one host of this event tonight. As men were the microphone, Los Angeles. Thank you. Their chairman, our chief Ugwal,
also na akọji. Akakelen! Umuaka! Umuaka! Mmiri dị n'otu. Biko, dịka m chọrọ na mbụ, ọ dị aga protocol. Eru echi, protocol niile nọ n'ọchị a, anyị ga-eme ya na town hall. Biko, all the affiliate presidents of the 9 affiliates plus 1, that is 10. I need to recognize that alone. I come on no here. Oji abani agadaga ije. Mbo gada ije. Biko owo ka akara isi na okulazi pa okulazi. Enwere ndị isi ogho nọ nga. Muna we mbu oji a. Mu isi ogho na m debe ona wusu. Mu isi ogho Ignatius awusu. Ma dị nkwa nọ n'elu ya aichie. Mana nze tonze ibi ndo na dada aka. Eze nwata n'ọkara nke a. Aga m recognize ya n'abalị. Ebunye ọchị a. Biko eze nwata. Mere anyị ihe mana nke bụrụ oge ebugharị. Ya wụ amadike. A ga-enye ya ọrụ. Biko. Biko. Los Angeles asọ n'ọjị bụrụ ebiga onye isi anyị wụ our national president. Ya biko ya bụrụ ebiga biko onye shiri ihe oshiri ya zere aha ọnụ nọ n'ọjị a. Ana m ekwu na ije abịara na Los Angeles n'abalị a wọdụ mma nwoke na nwaanyị wụ ndị ụmụaka. Ọ ga-arịrị anyị mma nga anyị niile soro bịa na ụkwa a ga-eji ala ga-aka bịa mma n'obodo Los Angeles ụkwa ndị chief host. Aga m asị ihe ọbụla ọnụ tụfuru na this weekend Chineke nna ya shọnia na mmaji pụrụ mmaji. Biko ọjị asị ọdụ eji afọ mana ọ wụrụ ya nọ na ya ka anyị na-eme ihe a ebigara m ya apụtadị m ya n'ụbụ. Ihe a n'obodo awụ ka anyị mụta ihe ọma asapụrụ ụlọ ka onye kpara ya nụ. Biko ọjị anyị ga-ata ya n'udo, ọ gaghị agbakọrọ anyị, anyị gaghị aghọtazi ọnwa anyị na this weekend. Ihe ọbụla anyị ga-ekwu ya ka ọrịrị nwoke mma ka ọrịrị nwaanyị mma. Anyị gaghị aghọtazi ọnwa anyị. Mgbe ọbụla anyị ga-ala n'udo. Chineke nna gozie ọjị a bịa were ọnọdụ ka anyị taa ya tata udo tata ọganihu ka omenala anyị na-eme nga n'abalị a ka ụmụaka nọ nga na-amụta ya ka ọrịrị nwoke mma ka ọrịrị nwaanyị mma. Chineke nna ihe ọwụ ọjị ihe ọwụ ụmụ gị a ga-ata ya tata udo tata ọganihu tata ịdị n'otu tata ọta a ga-esi emezi ụmụaka ka ọrịrị nwoke ma ọrịrị nwaanyị mma n'aha Jizọs. Ndewo. I got one thing I do.
Amen.
Okrosha, Oyi, na Ozome, Okome, no Ogho. Any other person that can Ogho, I can be at it. Yeah. Connect with Diego. When you are not because you are not.
Want to make changes? I will change in our school there. So get back. Yeah, at the back of our game we change. We have over $1 million. Yeah.
What's up, Dylan? I got Dylan. I get Dylan. Overload. Hey, man. I have to say all on the road because I said, wow. What's going on? It's a proper now. Hey, man. Ndị na-eji oge eji ụkọ obulo dị oche emere nwaanyị ga-ebiga ya oche adachi emere nwaanyị ga-ebiga ya oche adachi emere nwaanyị ga-ebiga ya oche adachi obulo dị ọtọ mgbe adachi nọ nga ẹlọ umbrella gị Okay, e nwere abụọ, ọ dịchara abụọ. 1, 2. O nwere ike ihe awụ. Adechire. Ọ bụ ya na-eji aka ya apụ onye ahụ. Ọ bụ na ọ na-akụ mmadụ n'ọrụ.
Is it going live? Yes. Yes. Okay. Well, madam and that. Madam, yes. Okay, mama. Thank you. Why do we practice Because it's our culture. But like this is our cultural heritage. You know, every tribe. So this is our culture. This is our cultural heritage. We inherited it from our forefathers. So why is it that like the men stop it at a certain point? Yes, because they don't want if they say that person is dead tired. So, like this man dancing now. He has been dancing well, but immediately they see him getting tired. Maybe his dancing has changed. Somebody will just come and stop it. So, yes, we love this well. In the village. So I want to go home and record it happening at home. We like this thing. Hey, I like it. I know. Oh my God. I know. Oh my God. That's why I'm staying here. During Ogho season, back home, everybody's happy. See, no quarrel, no land dispute, no anybody. They will not nobody will fight. How long does it go for? See, no fighting. Because if you fight, when Ogho has started, you're gonna pay fine. Okay. So during that time, see, that time is a peaceful time. Okay. They do harvest, of their crops and all that. People are happy. So that is the culture. So everybody is happy that time. So people cook varieties of our food, different types of tea. How long does it go for? This thing lasts for like 3 months or 4. So they're doing this every week? Every year, no, every week. once a year. Choose. No, but like during the period it's happening, it will happen. Masquerade will happen once a week. I don't know when they're do it. Every community have their own, play their own, fix their dates. It's a festival. Once it starts, it has started. Okay, so every community has a date when they'll do it. Yes, they fix their own date. If they hear that, Umuaka people fix their own today, other people will not fix that date because they know you will like to go and watch Umuaka people. So you will shift your own dates. Okay. Maybe a week after Umuaka dance their own, so that Umuaka people will also come and watch you. Is this all of Igbo land? Not really all of Igbo land, but The person with the mic making the sounds, what is that for? It's just for like the effects. they have different tasks. That is his job for this. And this guy, he's the one organizing to make sure that the thing is not rowdy. To make sure that it's organized. Even back home, that's how they do it. So if not, everybody will like to jump inside. They call them
they call them I love our culture, and I'm writing a documentary on it. I love our I'll be done. Oh! I didn't see him. Oh, is that the woman? Hey! Oh, I'm missing. Oh, I'm missing.
Masquerade that comes out empty? They are not coming again.
ihe ọka mere dịka n'azụ nwanne bishọp isi owu ịmụ na agụgụ tụ na ọgbụgba si n'ekike ọba kachi ọgbọ ma ewu na akpọ mmanụ ọrụ abalị a na-edekwu n'ụlọ n'anya ọnụ ọgbọ gị si gị wụrụ ọsọ gị ga-efe ma dịka n'ọgbọ agbọ dịka bụ ije nwanyị n'ụwa aka nọ dịka n'obodo nọ n'ebe It's too crowded here. Let me see your hand. Let me see your hand. They do a really good job. No, boy, we have them. I'm working with them who their faces.
You can hear you. Okay. Ezo should have been here.
Sister DJ, dalo ma. I want to actually I'm glad you Thank you. Ile ya imara no dogu ne mo puma o dogu ne mo dogu ne mo puma dogu ne mo ayo man ya sweet thank you ya grema akwa ya mo me tanga bia chirika ile tanga bia chire ya chire wow and if I hear the latter from home, I'm not going to okay. Who's that? Everybody too tight. Who's that?